Ụmụnne m na ụmụnna m ele ọtọ n'ọrụ unu hụkwerechi ọ nwanne ọnụ nwa nwa mba nnọ awụchashialanụ m eye ụmụnne m ihe m na-aga iko ngalugbo ene o mege m obi aṅụrị. Ụfọdụ ndị mmadụ dị lọki n'ụwa na ene onye ọbụla tiigo onwe na ekpere kpokuwe Chineke bi n'eluigwe na ihe karịrị ṅụ adagidekwele ṅụ ngwa bịa kedo kpontome. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m za ya sị m were akụkọ n'ugbo towara ya ụmụnne na ụnụ toledela okwu nụ werekwa ihe nọ n'ụnụ mere wee mụrụ akụ ma kelekwere na ya Chineke nna onye napụtara ya n'ọnọdụ a, onye na-ekweghị karịrị rie ya, onye na-ekweghị ka onye iro bịa gbaa shakashaka n'elu ahụhụ ya tara. Ya gaa n'ihu sị m na enwere nwa agbọghọ ya na ya abụọ matara ya laikiri nwa ahụ hụ ya n'anya na ya hụrụ nwa n'anya too much, but then again na ya hụrụ nne mụrụ ya n'anya karacha ihe niile. Na mgbe nna ha hapụrụ ha n'ike wụsawa ha na mama ya tara ahụhụ, mama ya tara ahụhụ ebe ọ dị ukwuu iji mee ka ha pụ ndụ, zụọ ha, rezie ha ọfụma, na mma ha zụrụ ha na o reziri ha well, na enweghị nwanne ya lara n'iyi. Ise ya nenụ harụ na onye ọbụla bachara uru na all thanks to their mother. Na mmanya wụghị onye ga-agwa ha okwu ha agbagha okwu ha okwu mmanya na mmanya na queen mother na mmanya dị wise. Enwe nwa agbọghọ ya na ya abụọ no ya na this girl achịchiala for 3 good years. The girl nwere dream ya onwe nwekwana dream na ha nọ ha ngwa ngwa ịlụ di na ha kachiri onwe ha very young, and in time ya na nwa anọ ntara ịhụnanya ya bịa hụ na ndụ ya dị incomplete without this young lady. Ego abịa bata ya aka, Chineke na-emere ya ebere ruo mgbe akwụkwọ onye ji aga ala bekee nwojiri ya sị mba na o ruole mgbe ya ga-eme ka nne ya mara onye this girl wụ, marakwa na ebumnobi ebe this girl nọ. Ya kpọrọ nwa anọ ntara gaa laa n'ụlọ ha, ga-eme ya introduce. O nweghị mmanya 10 minutes iji gwa this girl eyeball to eyeball na ya like ya, na ya nabataghị ya, na ya chọọ ya, na ya emeghị ya accept, na mmụọ ya condemnụrụ ihe ya na nwa ya na-eme, na ihe na ọwa obi ya, na ya forcekwala onwe ya into her home. Onye ọ na-agwakwa n'ụwụ somebody nwere integrity, somebody nwere value. Ụmụ nwaanyị ndị a na-anaghị like ebe ọ na-akpọtọ, ebe a na-ese na ọwụ dịka mmadụ this girl. Ihe a mmanya na-ekwu nwa anọ ntara ebido hibiwanya mmiri, ọrụ ya ka e were isi nwa na mgba aja ya jụọ mmesị why, ya jụọ mmesị ele mgbe o were heke ya bee gba ọgwụ tekateka tụtụrụ eviri igwe n'ọnụma ji obi mkpụrụ obi iwe gwute. Na ọ bụrụ na ọwụghị mmanya na ya na-agwa ya okwu ọjọọ, na ọ bụrụ na ọwụghị mmanya that very day na ọ naghị like otu ụbọchị isi agadịrị ya, na ihe a na-ewe ebekwana ụwụ na ya ma mkpụrụ okwu a ga-akọ n'ime this girl na o mebierela ihe, na nwa na o nwere respect, na ihe ọ na-eme hụ ọ naghị akparị mmadụ, ọ naghị anabatakwana mkparị, na ya ma ihe emebiele mmanya rọbụọla ịhụnanya were tọọ n'ala zuo ya ụkwụ. Nwa anọ ntara bejuru ka ha pụrụ iji dị gela gwa wee sọ hụ na ihe mere na ọwụghị fọt ya, na ọ gaghị adịrị ya izi, na ya ga-ahụ ya na ya nwa ga-akọntinu ịhụ ya n'anya, mana ọ bụrụ nke marriage na ewepụ obi. Ya sị m ya gwa dị gị na ya ga-convince m ya sị no na mmanya dị ka ya nwa, na mmanya na-eme ka ya, na ya kelere mmanya, na ya respectịrị mmanya for ịdị plan. Ọbịa bịa sọ nwa ọbịara wa ya anya bịakwuwe n'azụ ya na o kwuru obi ya gboro ya obi ya na ote ya na ejide ezigbo ego ya ga-azụrụ mmanya ihe, mana ọ gaghị awụ ugbo na ọ ga-awụ mgbe ọ lụrụ nwaanyị ka ọ hapụ ifili na ihe na enye gị na ọ because of gịnị ka o ji change obi, na mmanya wee very blunt fellow. Mana ọ hụ na marriage na ya forget ya, na ọ ga-adịrị ya izi, mana onweghị ya ga-eme about it. Ya jụọ ya sị why o ji eme ya ote, ya sị no na mma mụrụ ya na mma kwukwu ya wụ nne di ya rapọ gidere na ụdịka rapọ ha mama ya na nne di ya nwere, na ya ejiri ekpebie na ya enweghị ike ịlụ nwoke nne ya na-anụ, na ụtọ sọkwara how difficult nne di ya dịrị, na ome ha na ya accept ya bata, na ya ga-eme ya ote mama ya na-eshi eme maka ukwu ya, na ya ga-eme ya ghọta ya ọnụ ụtọ nwunye nwa. Mana ebe mmanya dị plan Chukwu emekwere na ya ebere, mmanya pụta n'obi ya kwuo obi ya na ya forget ya bee lụba ala nwa nọ ntara blọk ọya ihu n'azụ wa kashike ma ọ dịzi ndụ ma ọ nwenwe nke ọ na-eme
ya ma mfati nwezi ihe ni gbasara this girl ya chọrọ ya ga na ke nwanne ya nwanyị so na ya amazi ihe ebe ọ nọ ya bịazili na ọ maghị onye ya na ebe o mege ihe na otu a ọ gawala ya gba shaka akwụkwọ ya dịkwala na ready gbala ọgwọkụ ya manya na plan gawala bekee nwanyị mba nọ still enwe otu esi reach this girl block ihe niile wụ social media handles enweghị ya na-enweta ọkụshie ya ebe niile ya ewute mana mmara na nọ mama ya awụghị onye ya ga-ewere iwe kakarịrị emechakwa ya na mma ya dozie ya hụrụ mma ya n'anya no doubt ha edozie ebe dị gala gashiri ike onye ha opportunity to put things straight efile na otechukwu shiri dey ya na mma ya na-arọkwa ọkwa mekọrọ ihe family something ha hụrụ nwa ha n'anya ha dịkwa na ole 5 nna ha nọ tire mma ya wụ 6 na ụmụnne ya abụọ lọla di lọtacha ahụ dị mma ụmụnne ndị ke nwoke abụọ ndị ke ya toro na ha na onye ọbụla na ọfụma n'ịhụnanya enweghị anything segere na onye ọbụla move on but because ya wụ dị ọkpara mma ya anọgide n'elu mata ya na ihe a nọ n'ala bekee na ọ naanị 4 years mma ya ekputekpe iri ngwa na ya chọkwa ahụ gbasa ọlọlọ onye ọcha na ya chọkwa ahụ ome gbasa na onye ọcha ọbụla ọ ga-alụ ya na ya bụ gbakwa ndụ ebe ahụ ma ọ na ọ ma ihe nazi ịgba ndụ na ọ nọrọ na anụ ha like nonsense ome igbo sọ ihe ndị Afrịka na ọ gbakwa ya ndụ na ọ ga-esokwa ya lụkwa na ya chọkwa ahụ ya na ọ marakwa na ọ kụkwala mkpụrụ ya ebe ahụ abụ ugbo ndị ọcha mụrụ nwa na-ara enwe ọka ahụ ha nwa na ya nwa mee ya ote ka mme ya gwa mme na ọnweghị ya bịara na ya ji ezigbo akwụkwọ bata na ya nwe onye nwaanyị onye ọcha ga-emedere ihe ya ji ugwu eji were ọrụ kwụọ bills ya ọ wụta echi nọrọ nwaanyị mba nọ 4 years after that guy got 5 years gaa na aba the 5th year mama ya kpọọ ya na e nwere nwa ya hụrụ na ọhụ nwa ke na ọ ga-ama na nne nwere anya na ya hụ nwa na ya ga-ama na nne mụrụ ya na o nwere anya na ihe nwata wụ na ọ weta eji arị ala na nwa wụ mmemme mịnọ na ihe nwatakịrị wụ na ọ wụ ọgwụ ọbara direct mkpofe na ọ gbagakwala ya okwu na ya wụ nwaanyị ya ma nwaanyị dị mma na nwaanyị ma ibe na ọ na ihe ya na-ekwu nwaanyị mama ya etoge nwa ka etoge ya so ngwa na o send any picture ya ahụ before ya mara picture nwatakịrị wụchasịa nwa mara mma nwaanyị mba nọ mzọ nwatakịrị wụ mmemme na mma ya kpụrụ nwa ahụ mmemme na ọ mmemme ka ọ wụ ya ele nwa ka nọ tole ya ele ya were anya nwoke na-eji ele ya gbaa ya oto lakpụrụ n'ime nwatakịrị ebiri nwata na nwa tọrọ gị oke ihe na ya na ya kpọọ mmemme ya kpọọ nne m ọzọ ya etubiri nne m na mami ma ha fa ya si yes ihe na ọ ga ebe na ọ na agadi nwa na-aka nka na egwu ọ maara gbara ya ama ihe dị mma na eji agaghị eme ya hụ nwara mma ya agaghị ama na ogịrị ka a na-ekwu na ya kpụrụ nwa sapụrụ ahụ nwa topụrụ etopụ ga mụrụ ya ụmụ ọma ọ na-akwụkwọ weta na ọma na nwa ahụ tara ahụ na ọma na nwa ahụ ya na ya mega ihe mbụ ya na like nwaanyị kpụrụ nkụ ya na like nwaanyị akpakpọ nwaanyị ya aza nwaanyị eju abụghị ole nwaanyị le abata na nwunye dị ọkpara for that matter kwesịrị ịsịga ya gwa mme na ọkwabili ichetara ihe echefu gba na nwa nwere height na ọwa ahụ ka ibu ka na ọma na o nwere ike nwa na abụ ya sọ nwa na obuwa na ọkwa hụrụ gị ahụ na before gị bata ebe a na nna ya dị very slim ọ bịa bute nwaanyị gbapụrụ agbụ before gị bata ebe a gị batagodo ya wụọ mkparanya za gị gba ụkwụ na breki na ebe a no nonsense na ọ ga-alụ nwaanyị mara mma ya jụọ ya sị ka ahụ da gị toro ogologo o nwere height ya sị o toro ogologo ma onwe ha ahụ ya gwa mme na o nwere ike rie buo ya mme ya zawachi otu echiri hụ ya na ọ tịrị nnukwu gị ebu na ọ gwụla ihe eji achọ hụ nwa ahụ ya gwa mme sọ physical look na oche kikwele na karata mme sọ na-eje lugbo karata na ọrụ mma after okwu nne na nwa ya ahụkwala nwatakịrị ọ dị mma ha ewere nọmba enye ya na nwa ntara na-akparị na nwatakịrị dị good na-enweta ihe a ga-asị very smart girl amamihe nọ ya ele gị esi nwa mma ya gala kpọta ọrụ ka ọrụ ya na kele na ọyọ nga fashion mme ya nwaanyị nga advice okwuore okwu daiz ị ga-asị na nwatakịrị ya gwa mme na ya ga-alọta next year ya bịa kwụgwọ ishi this girl mma ya ekwere enwekwara no building project ya ebu n'aka ya si alọtacha ihe niile ya ga-eme 1 or 2 a lot of things ga next year ka ya sọkwara ọfụma mma ya so nsogbu anọ ya na nwa nọ na-ekwukwena ya na-agbachapụkwara na owere na-aghọchiri na-elejikwa onwe ya anya ya emechaa zọrọ ya iPhone the girl anaghị iPhone ma ya just zọrọ ya the iPhone nwa nọtara ekopụ obiọma kpacha ya nkelegide ọ ya ka o ruru mgbe ya ji elu na ihe na-egbe ya na korom na omega na mkpọrọkọta ya gbara na December disie na ya na nwa akpawara kemgbe last year ya wụchashịa ote nwoke na-eche awụ ewe na ya bata dịka nwoke na-abacha na ihe ya mhụgodo na ya first ya bịa gaa ala bekee ruwe ezi isi because of oyi ya bịa ruwe isi na mma ụmụnne anyị na-aga ala bekee ruwe ntutu na ọgwụkwa maka oyi na ọgwụkwa na ọgwụcha anya ya ebido kenwe mewe dada
paaki bụ isi eruo isi ebu ntutu mhụ ahụ na ya mhụ na ihe ya wụ na nwoke na-ebecha ebecha and ya nwere height ka mma ya na ya mhụ ya nwaanyị mba nọ na ya so n'egwu ya wụchashịa na Krismas nọ kpoo this girl na phone ya bịa hụ bịa gwado mma ya na ya elu ole because ya gwa mma gbanye eto n'ama ọ ga-aga zụcha ofe ọ ga-echicha ụzọ ofe isi nga o ji echere omee mmanya na ikpo ndị village ndị nkwa na-akwa nkwa ya gwa ha na nwa ya na-elo so na mma ọ na-akọntrol obiọma ya na ọwa problem ọnwa ya gwa nwe anybody ya gwara na onye ya gwara na ọwụ this girl na ya na ya bụ no phone and enyi ya nwoke n'ọnọdụ ka nwanne ya ma ọ classmate ya ya bụ dị n'ezigbo mma ya gwa enyi ya nwoke na ya chọrọ ezigbo họteelụ dị mma ya ga-alọje enyi ya nwoke sị really ngọcha onye ọbụla dịfara enyi ya nwoke buku gwere ya room ya lọta kpọọ dị girl bịa na the hotel ha ya na ya bụ check in obiọma onye ọbụla dị very happy that night na ọwụhụ obere ihe the girl ekwedeghị ekwe ya kụrụ bụrụ the girl ya na ya bụ mkpomkpomkpomkpom ya mịa ka mmiri si di ya the girl si ya wine na ọ chọrọ iyuzu si di ya si yes na ọ eziokwu na o ji ọnọgwe na genotype ya nọ ya nwakwanụ mana ọ ga-adị mma ka ha nwee current physical results na ọwụ na ya trust ya after ya onwe kwukwere nọ but ya na ya ga-like ịga ụlọ ọgwụ ga nyocha nwere other things ha ga-like ha kwesịrị ịmara before na aga raw the girl asọ eziokwu na eziokwu na ọ otu esi kpụrụ si dị dọrọgodo otu aka pịa deru ala ha nọzi na-egwuri iwe na-akpa nkata ọnwa onye ga-abịa jụwa a lot of things ha na-ediri ịma gbasara onwe ha gwụcha na ya since over 1 year ya na ya bụ chat so ihe ha bịara na awụ physical contact and enyi ma egwuregwu metụ maka mmetụ ka mhụ ya na mba na mza na ote na nwa anụ ntara na ote na nwa anụ ntara shiri anụ na azị na-egwuri egwu ya ha ya sị ha wetagodo fon ya na ọgịdị dịka ndị mmadụ na-anwụrụ iPhone ụmụ agbọbịa iPhone onye Igbo onye azụ iPhone ihe use gị na ọwa ordinary phone na otegodo fon ya ka ya ledele kamera mode ka e were godo so onwe the girl hesitated ihu ya change mood ya change ọjọọ ya selekwa ihe ya chọrọ iji phone ugbo eme ya kwesị nwe ihe ji eme ọ just ka ya hụ the camera mode ka ya eso onwe picture ledelete ya ga the girl ajụ na kamera na ọ dị mma na pictures ya nwe ya send ka ọ hụ ga hụ ya na ọ mara mma na ndị eji iPhone se ya sị je gwana ya ka ya lere phone nwe ihe ọzọ ọ nọ na kamera ka ya na-aka ka ya lee onwe elu ihu ya na ọ masị ya nwe ka zụrụ the phone na ya hụ onye ihe na-ere na-emove but the iPhone otu o shi na-emega ya ndị ọzọ na Nigeria even ya dị ka onye na-enweghị ya mana ala bekee ebe ya na-enwe ihe ọwụ ụmụaka na-eyuzu chen na ọ na Nigeria ka ọ nwoke ihe mana ya enweghị ifu na ala bekee ihe yuzu na ordinary phone olekwe phone ya na ọwụ iPhone bụ all big phone equivalent but ka ya maragodo ihe people ji anwụgara iPhone na onye ka e were so onwe picture ledele camera mode ọgwụla dịgala ajụ ya bịa elewe sa na onwe ihe ọ na hide ya dịga esi ihe dịkwa ka gịnị no na ihe dịkwa ka gịnị o jesi nye ya phone nakwa ya zọrọ ya si enye ya ihe phone ya si ka ejos lekiri kwenụ ebe ya na-enweghị ya zọrọ ya na ka e were ledele ọ masị ya na ya nwere ike zụrụ ya hụkwana ihe people ji anwụgara na enweghị ihe ọzọ ọ bịa nye si ya ọkwa naanị kamera ya si ya yes na ọ naanị kamera ya gbagha kamera ọ na-ele ya gbagha kamera ya on bilitezie onye chọganụ angle ịma ịgbagha chiso onwe ịchọwazi na angle chọwa background dị mma chọwa ebe ị ga-enweta light nweta brightness ya were phone nọ ntara na-eme onwe ya ote eme onwe ya ote before ya mara ya were phone ka ịnụkwa ya nakwa ya were ya already ya were phone nọ ntara na-eme ya ote eme ya ote eme ya ote before ya mara ya wegbe onwe na bathroom pịa gbakpo na bathroom gbashi ụzọ na ihe nwa ya chọrọ ịlụ alụ ya chọrọ ịma ihe na phone ahụ phone ya eji ego ezo ọra ya ahụ inye na ya na ya bụ ọkpara ya isiokwu ya arịrị arịọ for more than 10 minutes before release phone anyị one noise ya gwagakwa naanị na kamera na ọwụzi naanị na kamera ka ya na-aga ya gara chọchịrị gazi a lot of ya chere ị ga-atọ ọzọ n'ime the phone na ga-eme n'ihu ya gbakpo n'ime bathroom gbashie ebe ahụ na nwa mba nọmza na this girl chọrọ iji isi gbowadọ na ọ chọrọ iji isi bụgbuo onwe na mgbaja na o tiri tie emecha tie ka nne ewu tie nnọọ ka nne ewu mụga nwa tie ya akọja sọkwa ọwụwa mụ ka nwa akwa ya ele ya sị mba nsogbu anọ ya na bathroom o gbuo onwe ebe a no problem ya nọrọ nga nwa mba nnọọ ya kwelegeme ebe okwu na-ada ọnụ ebe ọ gụrụ na-atọ oyi ebe ọ tọmọ hekere section ya WhatsApp ya wegadi ya chachacha wokpo gburu na nwa mba nnọọ mza na ọwụ ihe ntị na ọbụrụ ibe ya gaa na WhatsApp ya hụ na this girl nwere somebody ya na ya abụọ na-emereme ha na abụọ na chatrịwa na ya nọgidere n'ime bathroom ahụ ya mechaa ọ na-akpọ ya si ya na ihe emegekwa ya like ihe ya na this is invasion of privacy ya sụrụ oyibo ya sụrụ gbago ya sụrụ gbada ya si ya nsogbu anọ na nne ya chọrọ ịma ihe ya bajigo n'ime before ya baga na ọ wụghị ihe ọjọọ na ọ ya nwa mere ya eji chọwa mewe ihe ugbu a na ọ na o nyere ya kamera na
mgbe ya nara ya gaghị abịa bọdawa onwe n'ebe o mere ka ya mara na e nwere special thing ka ya mara na ihe nọ n'ime before ya laji echi na ọ nwee ndidi ọ nọ nsọ ụkwụ na ọ pụta akwụkwọ na ya agba ya nkịtị oge nnọọ na-agụ nnọọ meseji na-agụrụ m ada particular meseji enwere ka ya hụrụ ba ọ raghị ya ihe mana ọ wụ ya wụ onye isi ji ọfọ ya ejide ya baiga nnọọ na-ele nnọọ onye scroll up na-aga nnọọ na-agụ ya hụ voice message ya gbaiga ọnụ gbalitecha ya ọnụrụ ofe ebe na-anụ ya ọ bido gwawa ya na ihe ya mege na ihe awụ ihe ya baka ya nọrọ na ihe awụ that this and that in fact na ọ dịkwa ka ihe agaghị awọkụzi ya sie nsogbu anụ na ọ nwere ndidi ya nọgidere n'ime nga foo buru nnọọ were nnọọ ihe WC kwuchie noruo n'elu ya comfortably balance across ụkwụ enwe ka ya chọrọ screenshot ya were fon ya vidio ya nọgidere nga ogege nwanyị mba nọ na ọwụghị obere ihe na nwanyị mba nọ na ya lara na nta na ya gegidere gete ya iji ya lọtara na ihe mege na Christmas na enwere ego ya tiri this girl n'October around 18th or thereabout ya tiri this girl 20 million naira na ọ na ya bata ka ọ hapụ yara ya ahụ n'ihi na mobile app ya na Nigeria bịara iyeri wee nidiri me upgrade ya chọghị ihe ya ga-abịa gbarịwa bank before ya na-agbarịchara bank ihe ya na-eme time agala ha ya mahụ ihe ya chọghị story ya kwegara this girl na akaụntụ ya na ya ga-eshi ebe ahụ bịa lụọ ya kwụ ụgwọ ishe mee ihe ndị nwe ihe mee everything were ka efuru afọ mee one or two ga-emezie akaụntụ ya na bank o mee upgrade were ma kaadị ma gịnị push onye denwe ọfụma transfers ya mee ka efuru ya wega ebe ma nwere ka efuru ọnụ ya ma na at least ya nwere active account dị okay ga-akwọli any amount ya chọrọ isend na nwanyị mba nọ mza na ya nụrụ nga agụtazie the men ekwe eji m gị ụgwọ kpọrọ m na ọgịnị nwe ya na ya gee voice notes this girl ebe that day ya kwegara ego a voice note ọ dropụrụ onye ọya na ya abụọ ya gụga meseji ya hụ na enwe ihe jikọrọ ya na ya abụọ hụ na ihe jikọrọ ya na ya abụọ dị omimi ya hụchakwuo mana enwere something about this young man ya na-agụ na ọ dị ka somebody nwere respect nwere egwu Chineke mana ọ wụ onye ya na this girl yi ga before mama ya ewere tụtara ọnụzie mma ya hụzi na nwa nwaanyị a n'ala bekee ya channelzie hapụzie that guy enweziri ụdị ha o ji break get up with the guy ọ wụghị ọ gwaga ya a kind of na ọ chọrọ use ya were mebe the guy were elevate the guy to financial level ọ chọrọ ya na ya abụọ mana this guy agbụga nwamba na m dezie ntị ebe ọ gwaga this guy na enwere 20 million naira this guy sendere ya kesi ya n'ala bekee sendere ya n'ọsọ wee ego ga-eji bịa kwụ ụgwọ isi were ga-emetụkwa 1 or 2 n'ụlọ ya na ọ bụrụ na ọ ga-ekwe ka ya were ego a ya na ya abụọ were build onwe ha na ọ ga-eshi n'ego a were bịa kwụ ụgwọ isi ka ya bịa lụọ ya after he niile diary down na ya ga-agwa ya ga-achọ ihe ya ga-eme fat na ya hapụrụ ya okwu ihe ya ga-eme were kpachapụ ya ihu walk out of this relationship na ọ hapụrụ ya okwu na ọ ma na ya likere ya na ihe na ọ opportunity ha na after all na ke na ọ na-ala bekee na odi na guys not like ha nwere physical touch mana ọ ya nwawo the only person nọ there ya ma nke ọsị ya chọba ịlụ nwaanyị chọba ịlụ nwaanyị na with 20 million naira na ihe ahụ ji ya lụọ nwaanyị were ego wụrụ gịrị na ha ga-ehuji na ka o shi n'ime onye ọ ga-ekwe nkwa na ọ ga-eshi n'ime 20 million naira bịa kwụ ụgwọ isi lụọ yote nwoke na-eshi alụ nwaanyị ka efoziri otizie na business ya na ya bụ ewere ya gbawa dọ na ọ gwa ya ka ya mara ka ebido ugbu a sifo yotago mee mara ihe ya ga-eme kwuo tọrọ ya ashị ga-atọrọ ya ka ọ kọpụ ya ihu ka ekwuo okwu ego before na alata nwike chefu the money ọ ya ghara ilu elu ke nwoke adrọp ọrụ ya voice note nwanyị mba nnọọ wee gwawa ya na voice note ahụ si ya na ya nwakwala nwa mee ihe dị otu ahụ na ya wụghị ya nwa ga-anọ n'elu sweat nwoke ibe ya na ya wụghị ụdị mmadụ ahụ and again na ego ya ga-eji lụọ nwunye na ọwa genuine money na ọkwa ya nwa ga-akpata ego ya ga-eji lụọ nwunye na ọ na ha azụ ya n'ọnụ na ụlọ ụmụ nwaanyị echi ugbu a nọ ị ga-ekwekwete ego ejiri lụọ ebe eshiri weta na nwa ya ji echi ụdịka echiche ahụ na-ewepụ obi na ya agwala ya na ọnwụ na ọ ga-enwere ndidi ya lụọbeghị nwaanyị na mana o nwere ndidi ya laikiri ya ka ga-alụ ya mana ebe ọ sị na aka ya gaa na ya chọrọ ya taa na echi nakwa nọkwa with him na ya aghọtaghị game ọ gbaga na that guy o nwere ike lọtakwa na some of these guys ihe ha na-eme buru ibu ọ pụta echi na ọ ga-enyerịrị ya ego ọ bịa gawara ije ọjọọ ya chọọ iri ka ya na-aga agboli na ya hapụ gị ndị anala biko na-adịchakwara ha izi na ebe ọ hapụla na ọ concentrate ya n'ebe dị guy na ya sị na ole ihe o ji kwụzi like this na ọ mana ihe ahụ ọ na-ekwu na ọ ga-adịrị ya difficult even though na ọ dị possible mana ọ ga-adịrị ya difficult to do that means na ọ wụghị ego mere o ji na-reject gị bịa lụọ ya ke nwoke si ya na ya gwere na ọwa ego and again na ọwa ego ya ga-eji aka ya kpata so that respect ya ga-adịrị ya na ọ wụghị ego nwoke ibe n'ụdị ya ga-eji ụdịka ego ha alụ nwunye ka ya hapụ ịmụkwa na ụmụ ọ ga-enye nsogbu echi na anything ihe ndị a na-ebutecha cost ihe uche ihe dịze o kwuru too much
reject this money with enough reasons ke nwa ya nsogbu anọ no whatever no nke ka ya gụchara okwu agwụ ya transfer the audio to his phone ya nọ n'ime ebe ahụ kpọọ waiter si ya bịa na room ya bịa cheshia bottles ndị nọ ebe ahụ because at the time ọ bịara n'ozie nwayọ ya mahụ plan ya ma ya gbahie toilet apụta o were bottle magbuo ya ọwọ magbuo onwe na ya mahụ plan ya na ya nọ n'ime toilet ebe ahụ kpọọ waiter si ya bịa na room nye room number ha na ya bịa ebe ahụ bịa vacate ya empty bottles ya na guest ya ṅụrụ ya so okay empty bottles ha ṅụrụ ya so okay ọra ha ahụ ya pịa bell. The lady just, who is that? Yes, oh no waiter. Ya nọrọ ebe a gwa ya sị na ọ ya makpọrọ na o meghere ya ụzọ, ya emeghere the boy ụzọ. The boy abịa were basket chia the whole bottles ma wine ma malt ma beer ha ṅụrụ chịrị ihe niile pụọ ya make sure that na enweghị any weapon nọ there. Ozugbo ọ pụrụ ya hụ ka o guchie n'ụzọ ya nọrọ ga were phone kpọọ enyi ya nwoke ya testịara enyi ya nwoke na text message n'ime bathroom ka ya nọkwa mekwe ka send enyi ya nwoke text message na-esi ya biko na ya gaa na nearby police station gaa chetara ya 2 officers were bịa na room ya now. Enyi ya nwoke akpọwazie ya ka ọnụ cause ihe send ya this thing as text message ọkpọwazie ya akpọwa ka ya kwuo further ka ọ ghọta ihe meke ihe eji eme police involve ya pick hụ ya send ya gwa ya sị na ya agaghị ekwu okwu na o mee ihe ya gwara na ọ bịarute ebe ọhụ ihe niile enyi kasị oke gbapụ so gaa na police station ga were 2 police officers wụchacha na the hotel. The receptionist agwa ha that na enwere ihe dịga na on na room ya asị mba enwere ihe mere na alụghị ọgụ enwere any reason onye ka police ga join as no one of the persons 2 persons lodged na the hotel ofu onye n'ime ha so kpọọ police na ka ga nụ amara ihe police ga yes no na police ga ha ba ebe ahụ ka ya kpọọ manager ya kpọọ manager gbadakala ma manager ma police officers ha niile awụkpute na room ya mgbe ha pere na bell ya jụọ ha otu n'oshaji who is that enyi ya nwoke says me ya marazi na enyi ya nwoke abịala gbaghezie bathroom ozugbo na-agbaghe bathroom this gara pounce ha ọkwa mmaliri dị nnọọ ka wolf ya kwa anya ọdaiga na bed ya rush meghe ụzọ ma 2 police officers ha niile abata ma manager si ya chọrọ ịma ihe eji nwee need for police officers mana contact ya gwa ya ihe ọwụ ka ya dị sure before police na-abata ebe a na o nwere ike ya wụrụ ihe ga-enidi statement ka ya mara ihe ya madebere na ihe ka police ga-eji bata ebe ime mmadụ arrest ya gwawazie the manager na ya don't worry na enweghị onye a na-eme arrest na ya nọ na bathroom since and ya nọ n'ebe ahụ more than 2 getting to 3 hours ya nọ na bathroom na ya jụọ ya sọ nọkwa na bathroom eme ya kwene gịnị egoshi azụ ha goshigodu egoshi ụzọ onye ọbụla nọrọ na bed ya gwawa ha that na ihe awụ nwa ya chọrọ ịlụ na ya na nwa akpala for more than 1 year na ya na ala bekee na otu ugbo ya lọtara na ya just fly ya straight to this room na nne na ụmụnne ọgwụla ofu onye ma na ya na around na ihe na ọwa enyi ya nwoke bukwere n'ebe a ya ma about this hotel na ebuku kpọzie enyi ya nwaanyị ihe nwa ya chọrọ ịlụ na ihe nwa ya kwere lọta na nwa ya kwere lọta ihe lọta na wee lụ this girl kwuo ụgwọ isi ya now ihe awụ iPhone na ọkwanye ya zụrụ ya na ya lọta ya na ya abụọ nụcha n'abalị ya sị na onye godi ya phone ka ya hụgodi picture ihe mara mere phone a ji magbuo onye ọbụla ji na onye na-enweghị ya dịka omega ha ọfụma na ya onwe na ala bekee lekwe phone ya use na ọwa iPhone mana ya just hold this phone na-enweghị ya bụ n'obi mana this girl jụrụ na-agba hit gba isi akwa na ya agaghị emetụ phone aka after much conviction and persuasion ọhụ na phone a nwere ike ime ya agaghị alụ ya o nwere ike ihe agawala rọ nga werezie phone nye ya werezie ụzọ ahụ ọ gbabagazie na bathroom ka ya hụ ihe nọ n'ime phone a kpatara nụ this girl ji o kweghị enye phone na ihe nwa ya na-esendịrị ga-emere everything and ọnwa ya bịara ịlụ ka ya hụ ihe ya mere nọ n'ime phone ahụ ma ọ dị enough isi ya na alụgazi na ya gbabaga n'ime bathroom gbachi after phone ya zụrụ ya nọrọ ebe ahụ ya ahụ juru anya ihe ya hụrụ buru ibu mana atọf ihe niile ya hụrụ lekwe nke ya chọrọ ka ya gee na onye ọbụla kpara ntị ya gba that voice note ha ebide genwe this girl maliri na phone na-achọ ịzọrọ phone police officer say if you make a move we'll arrest you without anybody's warrant without anybody asking for it you will be arrested. Ya were ha oche nọrọ ọdụ hit na-agba ya na akụkụ n'ala kpamkpam ha ebide genwe ebe o kwuru that na the guy ka esi ya n'ala bekee and this guy send arele 20 million na ọ ya weta this money ka ha were gbawa dọ na ọ ga-ekwe ya nkwa na ọ ga-eshi n'ime ego a were bịa kwa ụgwọ isi ya bịa lụọ ya gecha ihe niile ka this girl kwuru abịa gee the second one ya ebe this boy reply ya na ihe ọ gwara ya na ọ chọghị the money na ọ gaghị ejili ụdịka ego ahụ alụ nwaanyị ọbụla ga-amụrụ ya ụmụ ya onye ọbụla sị chai what a nice guy akwụ now n'ihe ihe jiri kpọsị wetere polisi bụ biko
na taa ka ọ Monday morning na otu ugbo ha na-atọ nụ ngana ka ha kpọkọlie gawa na bank ọ ga-emere ya ego transfer send ya ego ya back n'ihi na mgbe e sendịrị ya that money ya sendịrị ya teller with audio ihe a ga-eji the money eme ọ nweghị ego esendịrị were zụrụ ihe na ya nwere backup mgbe e sendịrị ya ego fin ya wụ maka na ya gwara na ego ọ ga-enweta na account lee ihe a ga-eji ego ahụ eme o reply kwana ya no problem thank you God is in fact ya ga-etige ihe n'ekpere na ọhịa ọ gwara ya dịcha happy na ọ chọrọ ịga sendịrị ya ka ha gawa na bank ga-esendịrị ya ọsọkwa na ọ gaghị eme that ya ga-eji police give me a manager na this lady na always come with this evidence na ga-akụchi account ahụ ha gawa court and na ọ ga-aga prison eme case na ọ bụ na ọhịa ọ chọrọ nke eme n'obi ọma ka a gawa bank ugbu a na ọ ga-esendịrị ya ego na achọghị oshi nga apụọ ya loan o jikwa na-etuzi etu ọ abịa no ihe dị otu ahụ adị a ga-enye opportunity ahụ na ha na-atọtụ ugbu a na a ga-awụfe ya a ga-eji handcuff aga bank ga o were teller filiere ya ego ya sendịrị ya ego back achọkwa eme manager involve na ihe na ọwa ego nwunye ego ya dashiri adashi na ihe ewe ego ya na ya abụọ nwere agreement ihe eji eme oshizi n'azụ na-achọzi izuzi the money side phone were gakwurizie enyi nwoke o werezie ego ya kpatara were bịa kwụzi ụgwọ isi lụọ ya were ka ọzọ tii na business ma ya nwa wezie ron ọsịzi ya thank you na ihe niile ya na-emere ihe niile ego niile ya na-esendịrị ya ọsị m na-emere ka ya esend ya ọsị m papa ya ka ya esend ya ụmụnne ka ya na-esend otu a ka eji esend gị na ya eji ọchọ print statement of account record of otu esi esend gị ego gaga n'ahụ ego rile n'isi eke mgbe eji mata ya panti ya hụbanye ihe lọtara na wee bịa lụọ ya na-enwebe ya eshiri mejọ na ya kwuo polisi asị na ọgana ya kwuwele biko n'oso ole madam na ọghọ ngwa ka agawa bank the money ọnọkwa n'ime akaụntụ na ọ baghị uru ịjụwa na-erute ebe ahụ a ga-emete manager mee manager involve na this guy na ọ wee criminal akụchigodo that account until I settle na ọ chọrọ ka agawa court with audio no o sendịrị somebody ụtọ ga-eshi eri ego ya chọrọ iji bịakwa ụgwọ isi ego agreement ihe niile ya na this guy kwekọrọ na ọ ga-aga prison enweghị jọji ga-anọ ihe n'ugbu a na ga-emere ya bere ha ga-esentensị ya before na-apụtala prison ya akala nka so that enwe nwokorobịa ọzọ ga-afọ ọlụkwa victim na ọmadị ihe o mere ihe na ọwụ an ungrateful human being a criminal na ọhịa ọ wụta ha niile chekwekọrọ ego bank ọ ga-ewere tela filiere ego 20 million 1 naira abụọ return ọrụ ya na bank nwamba nọ return ọrụ ya ego ya ụta ka esi return ọrụ ya ego nwamba nọ ụta ka esi nweta ego onye ọbụla manager na-asị ya nọ na ndị nwe elu ụzọ ole mmadụ na ndị nwe elu ụzọ ole mmadụ na ọwa jụọ mmadụ wa ya kpọ mme na-agwa ya ihe mere na mme ya sawashi na ihe kọkọ gawere ka ya kpọdele the girl ya mere fonu kpọwa the girl na fonu the girl ekweghị epik mme ya kpọga ya gị pik isi ma ya ma nwa oshi ahụ na ha jọs ya kpọghọkwala nọmba na ọhịa ọ gwara mme sị na after everything nwamba nọ ya gwa mme ya sị na this girl ya chọrọ ịlụ ya n'obi na nwa ahụ ka na ya n'obi and ọlụbeghị di mma ya sị fọ ihe no mere nụ na onye nọmba the girl ọkwa nọ ga-akpụre ọ nwere ebe da girl na ọ ga-akpụre ka ya gaga ji aka ya mejie ihe mebiri na ọgwa ihe ya ga-eme ya sendara ya zụ another number sendara the girl text message na mama ya chọrọ ịhụ ya na mama ya chọrọ ịrịọ ya kpọzie ya opik ọjọọ esi ya nọ na Nigeria ya si na lọtara ya si yes ya rịọwa si ya na mma ya nọ ngalụ mma ya chọrọ ikwuru ya ma ewere fonu kpewe ya nwunye nwa m Nwachukwu dere nwa m ole ebe ị nọ mgbe bịa chọrọ m ịhụ mma ya bido etubiri ọbịa chiwa na ọwụta ha shiri reconcile ya na ọwụzi this girl na ka ya lụziri with the money na ọwụzi ya ka ya lụrụ na otu ya na-agwa m ihe ugbu na ihe mere kemgbe ihe mere na December na obi ọma ya na obi ụtọ ya obi ọma ekweghị ya na te ya na-agwa m ugbu na nwatakịrị na ọ dị ime sef na mụrụ akụkọ na ogbotowara ya ụmụnne na as long as isha ala bekee lojebe ịlụ na ụfọdụ ụmụnne emene a lot of mistakes na imagine na ọbịa propose we were ego a sendara the guy but ya na the guy ka na ahụ onwe ha ya bịa lọta lawyer maga na plan but not possible this guy awụrụ onye ga-atọ ya ime ya rigoritu filie na ọbịa gwa ya na ya riri ime filie na ọnwa nwoke before ya na-akpakọrịta hụ na onwe ya matara na nwatakịrị ama na ihe niile awụ ohu nwa ya because ya suspect gaghị ya o nwere ike ya end up na irezi nwa onye ọzọ na m bụ unu kelere Chineke na ihe Chineke mere ụmụnne m kelere unu kelere Chineke na ọkwanụ na this young man kwere na ya na iwe onye just mgbe na plan lọta na akụ story otu akụkọ na-eso akụkọ ya blọk ya mana another thing ya meghere wụ mgbe ya wegide audio mgbe ya nụrụ ihe this guy sara ya ka e were phone number the young man after everything o nyere ya ego ya kpọzie the young man
gwawe na ọ ya nwa onye si ala bekee eloche tigere 20 million tu enyi ya nwaanyị ya chọrọ ịlụ na ya hụrụ ihe o sendịrị ya hụkwana ihe ọ sara ya na ọwụ man ka ọwụ na enye ya akantị nọmba ya ka ya tiri ego recharge card dị ka ya ekele wee sị na ọ batara ya asa na ya ewekwala iwe na ihe megenụ na ihe nwoke na-ahụcha before ya settle down ọ bịara gwa ya sị na ya gwa ya na ọ dị mature ya jọsi ikele na onye akantị nọmba o sendịrị ya akantị nọmba ya etiri 200,000 si ewere ga-afụrụ ụgwọ so dị ga akpaghachi ya kele were ya ga-like ịhụ ya sị mba no n'ọwụtụ okwu ahụ shiri end ya lụọ onye ka ya nụ ntara Chineke dere ya na ya bụ Chukwu emekwere na ebere nwatakịrị ọlụbeghị di ọlụabeghị di before ya elo ọlụhụ di Chukwu emekwere na ebere ote ya na-akọrọ m ugbo na ọrịa ime na-enwe ị na-akọ n'elu na-enwe mmanya ejighị egwu mmanya ejighị ya aṅụ garị na ya gwara pụọ na ndụ nwa ya ọpụkwa na chere ruo mgbe Chineke si ya agbachite ya na ya hụ na ihe nwa ya hụrụ ebe ọ nọ ifuru ime ntụrụ ọrụ ihe mma ya kwuge na ọ gata ahụ n'afọ ime ọrụ na mma ya kpụwakwala na nwa na ọdụkwa ka ọ ga-ebokasa na nwaanyị mba nnọọ na m kelere Chineke na otu Chineke si napụta na enwere nwoke na-agaghị survive this thing mana ya survive ya na m kelere Chineke dọkwana ụmụ agbọbịa aka na ntị dọkwana ndị nne aka na ntị mgbe ụfọdụ nwa ṅụsị na ọnwa nọ ririe mkpụrụ obi ọ hụ na ihe ị na-ahụ ga naanị ya hụrụ enwe ihe ị hụrụ gị suggest mana ejila aka mpụta make a decision take ya mekpụrụ ya assignment iji aka gị mebie ya ntị ka ị kwuru eme na ọ nwere ike ọwụ ihe ka imebigere nwa ụmụnne m ọ na-ahụ na nọsoro nwanne anyị nwoke congratulations o chi ya egbuwebe in fact ọ dị lucky ụmụnne m soro ụnụ nwanne anyị nwoke congratulations chi ya egbuwebe ma werekwa ihe mere wee mere gịnị wee mụrụ akụ ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị unu